Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekene nwoke kene nwaanyị si nke onye chiri ya zelu. Aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite. Abụ m nwa Adama anyị na-akpọ alụ n'Oraifite. A sị nka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Ndị ozi niile, ndị anjelu nke Chukwu, ndị niile na-anara aja n'afọ, ka ha nara aja niile anyị ga-achụ n'ụbọchị taa. Ise ihe ndị wee bịa n'ụbọchị taa, isiokwu m bụ mkpọtọ na mmetọ na mkparị, sacrilege are committed against our forefathers, our ancestors. Is crying for revenge. Yes, ọtụtụ ndị mmadụ ebutegoro onwe ha nsogbu dị iche iche maka n'ihi na ha kparịrị ndị okenye, kparịa the ancestors, wee buo ebubo ụgha na-akasị na-abandon the ancestors, kparịa ha, kpọọ ha ndị mmụọ ọjọọ, demonize ha. Ọ dị mwute. Kedu ka obi ga-adị gị onye ọma na-ege ntị a, na ịtara afọ wee zụchaa nwa gị, zụtara ya na kpadoro ya akụ na ụba, ihe nwa gị ji wee kwụọ ụgwọ mgbe o tolitere maka na ndị ụka ọbịa sara isi na ọ bụ onye riri eri, o wee kparịa gị sị na enwere nke pụta na ọgụnwa dị responsible even maka ogbenye na ọnọdụ ọ na-agabiga na ya n'ihi amaghị ama nke ya. Akwụkwọ Joel 4:6 says, my people are suffering because of lack of knowledge. Ndị Igbo teta nọ n'ụla na-erighị anyị ọtụtụ mgbe over 100 years ka ndị ụka ọbịa bịa rie anyị. Ha bidogoro wee sị ka ha napụ anyị ihe anyị ji wee bụrụ Igbo. Ha napụ anyị asụsụ anyị, nye anyị nke ndị isi anyarị. Ha napụ anyị okpukpere anyị, nye anyị nke ndị isi anyarị. Ka ọtọ ndị nna nna anyị kwelu ka mmadụ ofu atọ. Ndị obodo anyarị ama chọrọ ịkpa afọ ha bụ ndị colonized obodo a Nigeria. Ọkwa ịma na ọha colonized India and China, ọkwa ịma, mana ndị a jidesiri okwe ha ike, si ha okpere ha na okpere ha na asụsụ ha Dogo area. When I was in India, they still speak their national language, Hindi. Mana be anyị, onye asụrụ oyibo ọ bụrụ itibọrịbọ, ndị eriri eri. That was in secondary school. They would say no vernacular language in this class. If not, you will be penalized or ịkwụ ụgwọ. Ndị eriri eri. Onye gwara na asụsụ ndị anyarị ka nke ndị be anyị mma. Oge ndị butere ụka ọbịa abịalụ, ndị colonized anyị kwesịrị ịgba ụkwụ na kwuo na ihe a ga na-akụzi na religion anyị bụ ọdịnala Igbo. Instead ka ihe emelụ eje na-akụziri anyị Christian religion knowledge, wee were ya wee misplace everything. Ka nkọwara ohi mara ndị Igbo teta nọ n'ụla ka anyị zọọ nọ right anyị. Ihe m na-achọ ịkọwa tata bụ iwee pụta wee na-asị wee kwuo onye wee sị gị na ihe kpatara iji wee doo ogbenye maka na ndị nna nna anyị gịnị ka ha melụ, ka ihe ndị nna nna anyị melụ. Ndị nna nna anyị, majority n'ime ndị nna nna anyị biri ezigbo ndụ worthy of emulation. Ọ dịke ka ha bụ nụọ ọgụ wee zụtara gị n'obi na n'obi ya ka ịbịakwa kịta n'obi ya wee nọrọ na-akparị ndị agha kịtara ha n'obi. Isi na ọ ya adịrị gị mma nwanna. Ihe ji esiri gị ike iji asọ isi bụ maka ihe na ịhaziri ihe ị kwesịrị ime. Example, mgbe a mụrụ gị mgbe gboo, ọ na-agba amụta mmadụ, nne na nna ejiri aka wee haziere onye anwụ ụzọ. Ọ bụrụ onye ọgbanje ji arụ ọrụ ọgbanje, setụrụ ndị ọgbanje. Ọ bụrụ onye agha alụrụ agwụ arụ ọrụ ya agwụ, pịachaa ya. Nwata nwaanyị achaka eduka ugo dị anụrụ ya. Kịta ka ihe a na-eme, nne na nna amarozi ọrụ ha adịghị arụzi ya. Ịbụrụ nwe nwoke nwere ike jere kpọtuo chi gị, nye chi gị nri, gị na chi gị akwụrụ, ụzọ ga na-eghe. Gịnị ka a na-emezi kịta? Ị pịachara onwe gị, ị kpọtụrụ chi gị, i mere ihe ị kwesịrị ime ka ụzọ gị ghere. Obodo oyibo ijelu ma ọ bụ na ị na-azụ ahịa na ebe ọ sọrọ na Naịjirịa,
i were ọjị wee gwa ndị nna nna gị na be nna gị wee sị ha doo niile ejekwa Abuja ka ije weta ego dị na mba ụnata n'ala Igbo. Gị nwa na onye na-eje obodo oyibo, yes, mgbe ị na-eje ngwarọ ndị ichie be nna gị ọjị wee yọọ ha sị ha biko ha mee introduce to entities of power si na dị n'ala ị na-eje ka i wee bute ike. Ị gwara ha inwezie mpịawa azụ esi na agwaghị ofu onye ofu ofe ka asị gị nọ ndị nna nna gị na ha gọrọ mmụọ. Gịnị ka ha gọrọ? Gịnị ka ha melụ? Na ha nwere kpọtụrụ ọdụ ọmụmụ na-enye nwa, kpọtụrụ entities of powers ndị na-echekwa ngwuru, enwere ike nwe agba na anọ ma ọdụmọnụ. Ụmụ ihe niile ha mere ka e wee chekwaa ngwuru ha na generation unborn. Ya ka mmadụ ya agwazie gị iwelu mmiri na nnu bịa na-efekasị na-akpọ ndị nna nna gị aja afa. Ọ ihe ndị anyị mere ọtọnọ mkparịrị ha wụ ihe mere eji wee bụọ ọnụ. Maka na ọ bụrụ na mbụ wee tachaa afọ wee zụcha ụmụ iwee sị na ọka ịbịa kparịa m na ma nwere okom, onye mara ebe m kwụsịrị ibido tikwuo ihe na ya iwee kparịa m, onye ahụ ebụọ ya ọnụ, abụọ m ya ọnụ. Na mmadụ a na-akparị nna ya onye etu omenala dị Igbo sigbo ịmara ebe nna ahụ kwụsịrị ibido ebe ọ kwụsịrị iwee gaba iwee pụta wee kpọọ ndị mpama wee bịa kparịa nna fetọsie ofe ihe na ngwuru, mebisie ọtụtụ ihe. Ọ bụrụ ngwuru ebe e nwere ọfọ, iburu ọfọ nye ofe akara ogheri esunye ya ọkụ mee ụmụ ọtọrọ niile dị etu a. Ndị okenye ahụ imebiri ihe ha debelụ kpọọ ha aja afa wezi iwe wee sị nwa mụ ka ị kpọrọ aja afa a wee bụọ ha ọnụ. Abụmọnụ na-esogharịzi gị si nke a na-eme gị. Abụmọnụ ihe unu metalụ ndị kịta metara, ọ bụrụ ndị gboo. Nọọ mkparị ụnụ kparịrị ndị ochie bụ ihe na-enye nsogbu n'ọtụtụ ngwuru taa. Dị afọ ekwesịrị imekọ agbụrụ m nkwụtọ niile anyị kwutọrọ ndị ochie wee sị ndị na agbụrụ m biko si ya biko nna iwe dajụọ na mkparị anyị kparị n'ọhat of ignorant. Ka m kọwarụ gị ihe mara. Ndị ụka ọbịa bịa gwago niile ekpere arụsị ikwelu ma ọ na-agụ mmụọ ikwelu. Ihe ọgbụgbụ adụrọ n'ụlọ ụka adị esekpurie, adị awụ ya flawa, adị amụnyere ya ọkụ. Kedu ihe dị iche na ihe a gbụrụ agbụ n'ụlọ ụka? Yes, gị nwa na-ege m ntị. Na ogwugwu be nne m, ọ bụrụ na mkpọta ogwugwu be nne m si adị na be m mụnye ọkụ n'ihu ya, kedu ihe dị iche na ya? Ka m kọwara ụnụ ihe mara. Ụmụ Izrel ejiro ancestors ha egwu ọsọ na ha bụ ụmụ Abraham, Chineke nke Shedrak, Mishak na Abednego. Mkpọzie Chineke nke ndị nna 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 m isi na mmere ihe ọjọọ onye eriri eri. Ihe akpọ ndị nna nna ndị ọcha, mana ndị nna nna nke ga-abụrụ m na edimonize ya gwago na-ekwensu ka ọ ikwere. Onye a gwago na-ekwensu asị gị kpọwa nna nna nke ya ikweru ndị Igbo ka eteta n'ụla. Ma nkọwara ihe mara. Nsọpụrụ ndị Igbo gboo na-enye ndị nna nna anyị ha ndị ichie, agwụghị m na ndị ichie bụ ndị ha bụ ndị nsọ, ha bụ ndị ụka kpọrọ sent, mana n'ọdịnala Igbo ha bụ ndị ichie. Nsọpụrụ a na-enye ha ka a na-akpọ dulia. Then nsọpụrụ anyị na-enye entities of powers dịka ihu mmụọ, entities of powers. Example ha ụmụ arụsị dị na mba dị iche iche, alụkwụsị ọhịa ọpụtara. Nsọpụrụ a na-enye ha ka anyị na-akpọ na ndị higher entities of powers ndị ọzọ ka anyị na-akpọ ha padulia. Nsọpụrụ a na-enye Chukwu okike abịa ama. Chukwu okike a abịa amaghị etu ọ dị, o nwere onye ya sị n'ọnụ oyiyi ya ka ọ dị. Mgbe anyị dị na ụmụazị ka ọ na-abịa sị agadi nwoke na akwụkwọ asị anyị na Almighty Father o nwere ahụ ma ncha na ọ bụ mmụọ ya zara. Ọ kwadịrịtara ya? Ajụrụ anyị n'unu ka mgbe asị anyị Chukwu enwere arụ ma ncha, asị na Chukwu enwere arụ ma ncha na ọ bụ mmụọ. Kedụzi ka ezi ebe sị agadi nwoke nwere afọ ọnụ so na God the Father? Ndị eriri eri. Chukwu a na-ekwu maka ya, nsọpụrụ a na-enye ka a na-akpọ latịrị ya. Chukwu a na-eri ji, ọ dị eri ede, ọ dị eri ewu. Ihe niile ị na-ebute n'ụlọ ụka mmadụ na-eri ya, ọ bụrụ Chukwu na-eri ya. Ịghọtara ya? Maka na o nwere arụ ma ncha na ọ bụ mmụọ. Onye Igbo welite ọjị okene Chukwu okike abịa ma ọnya ka anyị na-enye awụ Chukwu kere enu ka a na nsọpụrụ ka anyị na-enyezi entities of powers ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ọha niile bụ anjelu nke Chukwu. Ọha ka anyị na-enyezi nsọpụrụ n'ụdị dị iche iche. Agwanwụ na nsọpụrụ dị iche anyị na-enye ha agha gbara hyper dulia and hyperdulia.
ụzọ nsọpụrụ dị iche iche anyị na-enye ụmụ mmụọ dị iche iche na ndị ichie nke a na-enye Chukwu okike abịa ma wụlatịrị ya ụdị chọpụrụ a na-enye nwere onye a na-enye eweta ọjị nye awụ onye ize a na-ebu ụzọ ekene ndị niile anyị na-akpọkụ ụmụ mmụọ dị iche iche anyị na-akpọkụ ndị ichie na entities of powers bụ ndị anyị si n'aka ha na-eburu anyị ya anyị na-ebugara Chukwu ụmụ anụ anyị na-egburu ha bụ ihe a na-akpọ PR personal relation chụọ aja n'afọ ha ka anyị na ha wee kwụrụ ka ha wee kwudoro anyị ka ha wee nyere anyị aka buru anyị ihe anyị wee bujerie n'ebe anyị azụ ya ịghọtara ya ikwena ka mmadụ rie gị o nwee ihe ịghọtara n'ihe m kwuru mma akpọrọ akara WhatsApp m sendịere m meseji 0805 78 37 672 Ugochi Tubelu Oraifite. Ị ga-eje chọta na Facebook sendịere m friend request ma ọ jụọ m ajụ na WhatsApp aga m enyere gị aka o nwee ihe ọbụla ịghọtara n'ọdịnala Igbo ma ọ nwee ihe ọbụla na-agbagwoju gị anya ịjụọ m awụghị onye dibịa mgbọrọgwụ na mkpa ahịfịa mana ọrụ m onwe gbasa ozi ọdịnala ka ụmụ Igbo wee natanụ anyị akpafuti na akpafu ndewonu Igbo mgbakanụ anyị ewu mba dị nsọ ndị Chineke ghọtara onwe ya anyị na-edu ude na mba dị iche iche nwere mba ị ga-eje ka ị ghara ịfụ ụmụ Igbo ọ bụrụ na ịfụrụ onwe Igbo nwanne gbaba eghọtara m mgbe m degasịrị mba dị iche iche na mba ofesi ịfụ na ụmụ Igbo ebe ọ bụla ịbata ya afụ nwa Igbo ịfụ nwa Igbo nwanne naba ebe a ga-adị ebi udo dịrị ụnụ daalụnụ.